Abụ m Nicodemus Eya. Ihe eji mara m bụ Nikos. Aka ọrụ m bụ imebe abịa. Abịa na-echi echi. Ụdọ a na-eji echi a na-akpọ bongo. Bekee band a na-echi n'ụlọ akwụkwọ. Ya bụ aka ọrụ m mgbe kịta. Etu a ga-ebido, a ga-ebido ogwe osisi. Ogwe osisi a ga-eji ngwu, ihe dịka ngwu dị etu a, na-egwu ya, na-egwu egwufe elu nke tupu ebido pịgide apịrị apịrị apịchara ya. A ga-aha ka ọkụ ọfụma tupu ewere akpọgwụ mmachi ya, amachizie n'obodo abịa a na-echi ya, ọ na-adị m. Akpụkpa yi ekwe abịa, ọ dị amasị. Eji mgbada ekwe abịa. Mgbada kacha ha ncha mma, mana mgbada adịghị ofere nweta. Eji akpụkpọ ewu ekwo n'udu abịa. Chọrọ ikwo na-egosi ụdọ akpụ ji eji ekwo. O nwere nke eji anyịnya ekwo, o nwere nke eji efu ekwo. Ihe dịka akwa, akwa a na-akpọ akwa na-echi na ekwa na-echi n'ọnụ mma bụ esu kara aka bụ ekwe na-ada kwa kwa kwa, kwagiji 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 kwagiji. Nke a bụ esu, maka na emụ ya na-adị iche na emụ abịa ndị ọzọ. O nwere particular osisi ya ya osisi kachasị ha ncha mma bụ melaina. Melaina kachasị ha ncha mma ire abịa, mana melaina kọ nkọ na ọbụrụza okpo na bụ ya bụ nke na-ekwe ivu evu, maka na ịsị ka awuru oke osisi ga-akpa awuru, ma ikwe enweghị ike ivu ivu abịa ikwe na kọlịa ga-ekunda. Eziokwu eziokwu, ọ bụ ọtara echi, mana ọ bụchagoro ọtara echi, maka na eji m bini ya bendel tupu anyị daa obere na afọ mgbe ebe kwuru abịa ebe a na-echi egwu n'abalị mechie. Etu esi wee kwuo abịa ahụ uru 1971, anyị chọrọ 1970, I mean 1970 metara ya bido, anyị chọrọ igba egwu n'ebe anyị nwere amamihe m fụrụ, ihe m fụrụ na Benin wee rụma ofe abịa wee gosi ndị otu m. Ha sị m bido rịba mmadụ akụzi m akụzi, mana eji m anya wee fụ nke arụrụ arụ. Ihe ọbụla nwere uru nwere awọm. Uru dị ya bụ na a na-enweta ego na, mana awọm dị na abụ na ọbụ ọrụ ike, ọ na nje akwara, maka na ọ gbachiri ike ịrụ. Onye ashi adịghị mma nwere ike ịrụ ya. Ya bụ awọm dị na ndị ọrụ na-eji enye ụmụaka na-efe ụta bụ na onye chọrọ ịrụta ịra abịa nwere ike ịrụgide maka ọdịnihu. Ọ bụrụ na ofu rụtara in a week, ya bụ ihe gbara na theory n'ọgụgụ isi ọma na ọ bụ ihe ha ji n'aka ya nwere ike imepụta na ndụ ya, agbanyeghị na ọdịike kpọtụ na-arịa nwa obere nwa obere nwa obere nwa obere nwa obere nwa obere tinye na ọba dị n'ahụ ya. Ndụmọdụ m ga-enye ụmụaka gị oke ya anyị na-akpọ nke a bụ bongo atọ a na-akpọ bụ bongo, ya bụ 3 in 1. Nke a bụ nne nne bongo, ya bụ nne. Nke a bụ osobe nne, ya bụ nke etiti. Nke a bụ oke bongo nke a.